ndị be anyị si na-eji ha anya ọma were eje oke ekpere na ọ bụ mmọnwụ na-amaghị oke ana ka mmiri na-ama ojije mmọnwụ adịghị akwụnụ ka ọnụ na mmanwụ Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m ọzọ. This my advice ya agazi na ọ bụrụ na ị gee ntị ọfụma, ọ bụrụ na ị bụ the type of person na-aga for solution to your problem, either from your pastors or from your dibia, hụchaa ntị ọfụma, maka na nke ikpeazụ a unu na-anya ife na-efe ha na-efere mba ụwa. I had a lot of videos, I had a lot of message m nwere ike ịkọwara gị. Ọ bụrụ na ị na-eje na nke pastor gị, be careful the place ị na-azọnye ọkpa. Anyị na-anụ a missing person na onye eje na nke pastor maọbụ na nke dibia dị otu a afụdowe ya anya, akọcha akụkọ ya. Be vigilant. Ị na-aga ihe, ọ ga-aka mma ka ị kọsara onye gịrị ya nọ. Ị na-aga ihe, ọ ya aka mma iruo ebe ahụ ka ị gwa onye gịrị ya nọ na irugo ebe ahụ. Ị na-aga ihe, ọ ya aka mma ka ị kpaa akara ekwentị onye ahụ. Ọ na-adị mma nke ukwuu dịka nwa onye Igbo, maka ndị be anyị si na nkwụcha abụghị ụjọ. Maka na unu na-anya n'ihe na-eme nke ukwuu, unu ji eso nkwenye na ọ bụghị ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. A lot of peoples unu na-parade as your GO or your pastors or your dibia. Some of them are ritualists. Yes, let me say the facts. Ị na-azọnye okwu some praises for solution to your problem. Please be vigilant. Be vigilant. Be vigilant. Ihe nji ekwu ihe bụ anaghị ama ama, maka na orue na nke ikpeazụ a ebupụta ya n'efere mba ụwa si anyị biko anyị kọwa okwu dị otu a. Mụ bụ Maazi-UC cannot partake or participate ihe m amarọ, maka na oge ị na-eje ya bụ ihe you didn't inform me. Kabarụ seek the concept and the knowledge of elderly peoples. Ndị okenye, ọ bụrụ ihe niile ka ị eje na nke dibia nweta solution to it or to your pastors. O nwere ihe ị nwere ike ime n'aka onwe gị. Atụalụ ọmarụ mana atụalụ ofeke ya pụtụba ikwu isi n'ọfịa. Ekenekwa m unu, aka mbụ nwanne unu nwoke bụ Maazi-UC. Igbo, ndewonu.